ekele gị onye ọma na-ege m ntị. Ọka bụkwa nwa anaghị eze ka ị na-alụ olu ya na Buwa TV bụ oge anyị ji ewetara gị njirimara anyị bụ ndị Igbo. Tata anụnwa ọnwa nke iri dị na mkpụrụ ụbọchị asatọ n'afọ 2021. Anyị nọ tata anụnwa bụ ahịa nkwọ iji wetara gị otu n'ihe eji mara ndị Igbo. Isi okwu na okwu gbara ọkpụrụkpụ anyị ga-elebara anya tata bụ Ofala Onicha. Igbo bụ Igbo, chere m ka m bịa abụghị Igbo ọsọ. Ya bụ anyị ga-ewetara gị ya bụ ọfara n'uju maka ọ bụ ịtọ ntị n'ala ịnụ ya danda. Chetakwa na ọ bụ nwatakịrị na-ebujere nna ya oche n'ukwu arụsị na-amụta ha na-etu ndị mmụọ, tinyere na ọ bụ onye jere n'ubi n'abalị ma ijiji mụọ anya. Ekelekwa gị wee na-asị gị mgbede. Otu ugboro n'ime afọ ọbụla ndị Ọnịcha niile na-ala obodo ha maka ofu nnukwu emume ha na-eme otu ugboro n'ime afọ ọbụla. Ịjụọ ha ihe oriri ya bụ, ha sị na obi Ọnịcha na-agba ọfala. Onye na-abụghị onye Ọnịcha nwere ike ịjụ sị gịnị bụ ọfala, maka na ahịa ọhụụ na-agba udelegharị. Akụkọ akọrọ si na mgbe ndị Ọnịcha si ebe ha bibu mbụ bụ Idu tara ahụhụ bịa ebe ha bi ugbu a, ha gabigara ọtụtụ ihe ịhịa ahụ, nke otu n'ime ya bụ agụụ. Ụfọdụ ihe oriri ha riri gburu ha. Ya mere mgbe ha hụrụ ji ma gwupụtakwa ya n'ime ala, obi esighị ha ike itinye ya n'ọnụ, n'agbanyeghị na ọ na-enwu ọcha ka mbara igwe. Ya mere otu dibịa a na-akpọ Awụma, onye nke na-ahụ na mmụọ, jiri buru ụzọ rie ya bụ ji, maka na achọba ijide oke anụ ezipụ oke mmadụ. Isi na isi ha bụ n'ọnụ. Ka anyị chetakwa na ọ bụ isi kara aka na-ebu ogidi, nke ada ebu ogidi bụ ogidi anyị kwa ya olu. Ka abalị atọ ya bụ nnukwu dibịa be Awụma jiri richaa ya bụ ji, o nweghị ihe mere ya. Ya mere ọtụtụ ndị echichi ji were sị na ha ga-eri ji. Ka ha riri ji ahụ, o nwekwaghị ihe mere ha. Nke a mere mgbe emechara, ụmụ ikorobịa Ọnịcha were sị na ha ga-eri ji. Ya bụ ihe gbara obi Ọnịcha ka akpị, maka na ọ bụ ụmụ ikorobịa na-akọ ọrụ ugbo ma na-aga agha. Ọnwụ gbuo ụmụ ikorobịa Ọnịcha, gịnị ka obi Ọnịcha ga-akọrọ chi ya? Obi nọ na-eru uju, hapụ obi ya bịa nọrọ n'ọnụ ụzọ ámá ya nke a na-akpọ ọnụ ibube. Ka chi foro, ndị Ọnịcha gbara egwu a na-akpọ ọgbalido bịa na be Obi, na-enwe aṅụrị na ji egbukwaghị ụmụ. Obi aṅụrị Obi kachasị nke mmadụ niile, maka na nwaanyị alụtara ọhụrụ si na ọchị dị ya n'eze na aṅụrị dị ya n'obi ekweghị ya afụkọ ọkụ. Ka anyị chetakwa na ọ bụ obodo dị nwaanyị mma ka ọ lụọ dị ebe ahụ, atọrọ ya atọrọ tọga ebe ahụ, ọ gaghị agba ọsọ. Ọ bụ obi aṅụrị Obi a ka a gụrụ Ọfala. Obi aṅụrị Obi a Ọnịcha agụrụ Ọfala bụ ya bụ isi sekpụ ntị n'okwu anyị ji nọrọ n'ụbọchị tata bụ Ofala Onicha. Dịka akụkọ siri kọọ, ọ bụ n'oge Ofala ka Obi ji ekele ndị agha ya maka na ha alọchiatara n'udo. Ofala Onicha na-enye ndị Ọnịcha ohere ịnọ Obi nso, hụ ya anya, mara onye Obi bụ,
maka ụbọchị buru gboo, mgbe isi akwa ka dị ebe ekechiri ya, mgbe anya mmụọ ka dị ebe a rụpụrụ ya, mgbe ezi ka dị n'ụkwa ụkwa, anaghị ahụ Obi Onicha anya aghara aghara. Obi Onicha dị ka nnukwu mmụọ na-anaghị agba n'iro oge ọbụla. Ọ bụkwazi n'oge Ofala ka Obi ji enwe ohere eleru ndị ọ na-achị anya, mara na ha na-amụbanye amụbanye ka ha na-anwụfucha anwụfucha. Ọ bụkwa n'oge Ofala ka eji agbara ndị Onicha afa ihe ga-eme n'ime afọ ahụ. Ya mere Onicha ji were Ofala dịka oke ihe, na-asịkwa na Onicha anaghị anọ hapụ inwe eze, eze anaghị anọ hapụ ịgba Ofala. Mmadụ anaghị agbachitere Obi Onicha Ofala. Ọ nwụọ, a ga-agbara ya Ofala, nke ndị Onicha ga-eji mara na Obi anọghịzikwa ndụ. Na nkwado Ofala Onicha, asụsụ ndị Onicha na-asụ bụ na ha na-awụ arụ, nke pụtara na ha na-eme onwe ha, na-akwado onwe ha n'ụdị ha ga-eji gbuke egbuke ụbọchị Ofala. N'oge gboo, Obi Onicha na ndị ichie ya na-erekwa ọgwụ ha ụbọchị Ofala ka ndị mmadụ ghara ịkọtu ha ma ọ bụ menye ha ihe ihere. Emenye Obi Onicha ihe ihere ma ọ bụ kọtuo Obi Onicha n'ọgbọ ụbọchị Ofala ya, ị mara na-emenyela Onicha dum ihe ihere. Igbo ndị ọma njibiri, a na-ata ọ na-atọ, ọ dịka ihe a na-ata ma ya agwụkwala. Chetakwa na nkata kpuru okpu ọghọ ngịga, aṅụ mmiri eji bịa ọrụ akpịrị ezo ike, mmiri ju ite anaghị abịa ya aka, nwata rikwa n'ihe ọ na-amụrụ anya ụra eburu ya. Ọsa nọ n'ọdụ igu nọ na mmapụ. Okwu m wee bụrụ na onye ahụrụ tata ka ahụ ya echi. Ụgbọgụrụ mịara m, ya mịara nwunye di m. Egbebere ugobere, nke si ibe ya ebekwala, nku akọkwala ya, kama ka osisi o bere na ya gbajie, ka ọ hụ ka efebe ebe na-adị. Mụ bụ nwa na-aya eze na-asị ka amachie ya bụ akpa ọnụ ụbọchị tata, dịka anyị si ewetara gị njirimara ndị bụ Igbo nke na-abịara gị na Bua TV. Chetakwa na ebilela azụ ọbịa ọgụ, maka na chere nka mbịa abụghị ịgba ọsọ. Ya bụ egwu anyị gbafọrọ tata ka ọ dịbazi ụbọchị otu ịgba ga-akwa nne ya. Ekele m gị wee na-asị gị uhuruchi ọma, daalụ.